Mr. Peter on the Onye Obodo, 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 Onye Obodo. Ị nọrọ ebe a n'Afrịka ka ị nọkwa ebe a ma onye ngwu ife pesi ọ bụrụ nwere chukwu okwu ibe m n'igwe na-etinye ala ozugbo nwa onye obodo menwere ife a na-esọrọ onye obodo oyibo onye obodo gee ntị mụ na mmadụ na-acha achọ online gị na nwa mụ na nwa ihe na-atụ na Facebook ihe na-atụ na nwa awish na ụmụ nwaanyị na-ekwe m na Facebook ka m na-atụ ha daa asịkwa m na onwere ego moto nsị ka ihe ya eme ọsịsị ndị alị ego moto ọsị ndị alụ m aka nọ mbịa mụ ọsị ndị alị ya 2000 ego moto 2000 ego moto okolu oko mba oko bụ highest 500 na nkịta ndịrị ya ana ese ndị ego esi abụrụ mmadụ ego bịa ọdazi inyezie ọ bụrụ na ọ bịara ijide ya money na ifere na-abụ uche anwụ niile amago m ebe a tata ị nọrọ ebe a amịrị awas gị nọga ebe a 3 hours ebe ị na-eche nwa jee gbọọ ncha na nke edukwana ebe a ọ na-ekwe m nwe sendị 2000 jee gbọọ ncha agwago m gị bịa ka nna ebi gị oti ka na-ebi gị orientation ị na-ekwe ka lụọ gị izu akpa mfụ ka ị na-aga isi m taa na mmụọ mmụwa ịbụ John na ị na-ekwe ka lụọ gị izu ị na-ete amụ nsị ị na-agbazi nje egbuje gbọ ncha ngwu ị na-agbọ ncha onye mgbu ka ebu ibugotu pasent ya nwa eligo gị na emesị na ịbụlọ John onye mgbu tupu ahịa bụ enye m nkịta ahụ mkpechi anya ka ị na-ekwu nwa otogolu nọ na-echere ike gị njizi 63 hours ka nọ n'anwụ na-echezi ya ọ dịzị mmasị aga m na nke oyi nwaanyị aga wee jere ya okay no problem nna onye obodo alụba ka anyị baa na njeta ọnwala na ka anyị baa n'ime ebe ka anyị na-abakọ ebe m ịba n'ime nna nekwa m anya ahụ alụba na ọlụgo dan ebe m ịba n'ime And they never leave you. nwa They have left you behind. nwa so 3 hours anyị chere ebe a bụ itinye alụ ịkọ ma alụba anya ịwabakwa ozugbo na gịnị mezi for 3 hours anyị chere ga ebe a ngwa ọkwa ịchọrọ ịba n'ime udo ịma dat tukpa ọ na-ege ego moto kpọọ ya ozugbo egbu n'oge kpọọ ya ị na-enye anya nyenụ m ego moto m ọ na-acha ka nkwụ egboro na-abụ ya mkpụrọta ebe a kịta ikwukọta na ọ na-eme nye m si ebe a pụọ ọ bụkwu na ọbụkwu spek n'elu nwa na-achọ ịmanye elu onye oshi ịmakana from ebe a tụ oko bụ 500 naira esendịcha gị eho tukpa ịmakana ije m tukpa nwere agba 2 short odd Chelsea to win Man U to win ekwa ego na ọ bụ bụghị na ebe a na-akọ nnekwu onugbo na-enwe m ọnụ ọ nọzi kịta at least iji ya money maka ihe ọ bụ sọsi filus ebe kịta bụ na anwụcha gị for 3 hours filus iji ego gị na hapụ nwa ivi na anọ na lent n'idere na-ata nwa hapụ nwa na amafọ ngị nwa na anọ na lent ife na-emesi anọrụzie let ma anyụ na kwesịrị enyo chere nọ na nchalụzi ebe na-agazi ana m abazi n'ime ọkụ isi nje gbọ ncha ka nje gbalụ ncha ọga ya mmeju kpọtụwa gị waipa anya so mgbu a ntiri ebe a ọ dị my para mere ebe ego a wepụta so nwere ife anyị achọlụ m akpọ gị akwanụ m ebe ngarị ka na-ekwuru nwa ebezie n'unu na ya gbara mbụ tinye zoro na dị mata dị ego pụta so ka m agbalụzie aka ka m nwere ego chelie nne ọga mma nwa gị si n'ọnụ ịsọ kọwa nkịta wee Not be juju one part for bitter. me one part for you adọrọ m adị n'anya ukwu don't try that ị na-ezu ezu minus ikite eligo gị nwe eligo gị na akịta ọtọ na ọnaba mụga tinye na dị mata ba ife m bụkwa jinja dị ego pụta ị ya achọzirịkwa m my own share isi m ka ije n'elu ya mụga bụrụzie na ihe bịara ebe a ka ịchọ otu olu m ego nne efi ọlụ sugbuo gị de ị na-ahịa ya no problem ịnụ na nna alụ ọrụ free ọ nwere ife na-eme n'ụwa a mee free ihe ọbụla merụ mmadụ ọ ya akwụ ụgwọ ya ịkwụrụ ya taa ịkwụọ ya echi ọ bụga mụnwa ka a na-emere na ụgwọ ọrụ gị dị n'eluigwe nke m dị n'ụwa nlụọ n'eluigwe nrie n'eluigwe nlụọ n'ụwa nrie n'ụwa ka anyị gbajino ba ya gbara mbụkwa onye obodo menwere ife ntinye ọnụ na dị mata ego pụta ego m fụkwara anya isi na-emecha onye amara m ọfụma ibi igwu egwu obodo menwere ife obodo Ochukwu Shot by the Ghana Victors.